Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. Tata bụ Orie. Asị m ka Orie taa wetara anyị ihe ọma. Tata bụkwa mbọsị ndị mmiri. Asị m ka Orie taa wetara anyị ihe ọma, wetara anyị ndụ, wetara anyị udo na ọganihu. Si na ife anyị na-eme ya gaba aga. Anyị si na nke onye na-eme ya gazie. Si na afọ ya azụla anyị n'akara. Akara anyị ya na-akatala anyị ife ọma. Si na onye chụba anyị ya daa. Anyị azụkwanụ ka afịa mana ya ma nna ka afịa. Ka ọmaka meelu mmadụ niile. Ise. Aka m bụkwa onye ike gị Nwaada Agbarụọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo, ụkwarụ dibịa Igbo. Isiokwu m ji maka ya wee bịa tata bụrụ maka ndị ọgbanje. Ọtụtụ mgbe anyị na-anụ na mmadụ bụ ọgbanje, ma mmadụ asị mmadụ na ọ bụ ọgbanje, ọ na-efeel bad. Ma ọ bụrụ actually ma mmadụ mụta nwa, maybe onwe ka o si wee nna nwa ahụ bụ ọgbanje, o etie ya, just like me when I was growing up, you understand? So during my own time, na ọbụna ebunye m rice m esi, before m awụnye rice ahụ n'ite, half ya ada n'ala, half ya awụsa n'ala. Ebunye m nri m na-eri, before m na-eri nri ahụ, half ada n'ala. Anything ọbụla a na-eri eri nji, before that thing aba m n'ọnụ, daa n'ala. Sometimes my mother jiri aka ya buru nri ahụ tinye n'ọkụ ka ọ fụzie ka ọ ya esi wee mee. Mgbe ahụ ọ ya abụ na ya nwa ya adịzi busy, ọ sizie m nje butuo nri a dị n'ọkụ ka ọ wụfuo. Mgbe ahụ, she was not happy with me because amara m onweluko, amara m, but na the point there was that na the only thing I can remember very well na each time such thing happens, ọ sị m ọgbanje, ọkwa ndị otu ga-eburugo nri m, ọkwa ndị otu ga-eburugo nri. Sometimes she will beat me. So knowing that na that thing, but then ọ dị m aghọta ihe because ya bidoro m na mgbe m dịde ebe 13-14 years ka the thing bido na-eme m ka m nwa ya echeta. So when she starts beating me, na-efeel that na my mother hates him. So amara m na nwaanyị ma onwe kwa ọmakwa as at that time ihe mbụ, but for her anyị na-emepe ọnụ na-asị m na mbụ ọgbanje na ndị otu m eburugolu nri ya, mana mụ na ndị otu m emebigo ihe nka. O nwere ike bunye m efere, ogotacha efere ọfụrụ bunye m ka m jee busa na kitchen, ka m buru ya na apụ ịga na gbaga m ha ncha awa. So many strange things about me. So ọ bụrụ na ị mụrụ nwatakịrị asị gị na ọgbanje, maybe ijego n'afa, ma ọ na-ebi afọ omume nwa ahụ na-emekasị ụdị omume na-aghọtarọ, ije n'afọ asị gị na nwatakịrị ya bụ ọgbanje. Ịdị lucky. Ọgbanje bụ blessing, ọ bụrụ ife ọjọọ. That is ma ọ bụ na ime ife ikwesị ime, maka na ọ bụ na ikpere ihe ikwesị ime, life onye ahụ adị shattered. Ọ bụ na gị nwa bụ onye asị na ịbụ ọgbanje, ejele mara ife imere onwe gị, ma ọ na-asị gị na nwa gị bụ ọgbanje, ije mara ife imere ya, ịmana ihe enwe problem. Mana ịhazi ihe dị n'ụzọ onye ahụ bụ light to you. Somebody bịara consultation na nke wee sị m na onwe onye fụ ya n'ụzọ si ya na ọ bụ ọgbanje, ya bịa ka o wepụ ya mmụọ ọgbanje. Nsị ya did you go? Sị m mba. Si ya that's very good, because na ka ọ bụ wepụ gị ndị ọgbanje ahụ, ka ọ napụ gị your gift, ka ịdịzie empty in this life ị bịara. So enwere ọtụtụ
ụdịka ọgbanje enwere ọgbanje enu ala nwa ọgbanje mmiri. Mụnwa na onwe m bụ ọgbanje mmiri, amara m nke bụ. Mana ọgbanje mmiri na-enwekwa ọgbanje enu ala maka na gịnị? Na enwelu ndị gị na ha si n'ofu mmiri. That is anyị nwa na-arụ ọrụ mmiri, anyị lụọ dịka nna arụrụ mmadụ ọrụ ndị mmiri. Ọ bụrụ na m gbapụrụ onye ahụ aja na mmiri, abịakwa m n'enu ala chụọ ọrụ ndị ọgbanje enu ala aja nke ha, so that ka ọ hafụ inwe n'ife ya bịa gbawakwa onye ahụ ụgwọ echi. Ihe bụ ọgbanje mmiri bụ ndị gị na ha nọ na mmiri efe bịa ụwa, ndị ka nọ ebe ahụ maọbụ ndị bịagoro ụwa na-acha azụ n'ebe isi bịa. Ọha bụ ndị mmiri, ndị otu gị. Then ndị enu ala bụ ndị otu gị maọbụ ndị gị na ha si, ndị ọgbanje ibe gị ndị dị ndụ. Ọha bụ ọgbanje ndị enu ala. Now abịazie na o nwere ihe sometimes ihe na-ewetakarị ọgbanje, that is na mmadụ na-amụ ọgbanje. Mgbe ụfọdụ nwere ike ọ bụ na ndụ onye ahụ bịara as a parent, na ndụ ịbịa bụ na mbụ n'ịtaka afọ emeka gị ihe, iburu obe wee tacha afọ ahụ, nwụọrọ onwe gị n'aka ọcha, aka ịkwụ ọtọ, nachite ụwa ọzọ n'ọnwa anyị ma n'ọdị mụba nwa ewenye gị nwa ọgbanje. Ụdị ụmụ ọgbanje na-abịakarị in this kind of situation na-abụkarị to wipe your tears. Ha nwa ka esi ama ha bụ ha na-anọkarị na industries, ha na-abụkarị entrepreneurs. Sometimes ifu nwatakịrị dịka mkpọ ya 18, 19, 20 years, ọgbọ ha ka na-depend on their parents, but these children ụmụaka na-agwaghị ha akpatabogo ego nke ha na-akpa millions. Ife ọbụla ha tiri aka ọ na-aga, a na-enwe favor, na-enwe connection. Ịghọtago? Before ịmara ihe na-eme, nwatakịrị ebute ezigbo ego, and ọ bụrụkwa na ọ na-eme one kind thing, you understand? Ibikwa ifu na ihe ọ na-eme bụ ihe, mana ife ọbụla o tinyere aka ọ na-aga. People are not like ya. This kind of ọgbanje bịara to wipe your tears as a parent or as a mother or as a father. Ọ bụ na maka nne ya ka o ji wee bịa, ịma na ọ bịara clean her tears. Ọ bụ na maka nna ya, ọma na ọ bịara console ya clean her tears ya. Mana one thing with ụdị ndị a bụ na ọtụtụ mgbe ha na-anwụpụkarị n'ike, and ha nwụpụ n'ike ahụ, ndị na-aghọta ha sị na ha mere ọgwụ ego, na o tinyere aka na one thing. No, ihe ọ bịara mission ka o ji maka ya wee bịa, and that mission o ji maka ya wee bịa is to bring joy to the family, maybe ka o wepụ poverty from that family. And ọ bụrụ na o mechaghị anya ofu ihe mee ọna. So na ọ bụrụ na ịmụta nwa dị ụta, ije jụọ ese ụmụ dịka nwa ya amụ ifu ka o si eme, jee jugodo ese n'isi nwa ahụ gbaa afọ mama nwa ahụ bụ ọgbanje, so that ka ịlụ ọrụ n'isi ya ka ọ hapụ ịhapụ n'ike naba. Ụdịka ọgbanje ọzọ na-abịalụ mmadụ bụ ọgbanje ji efufil kama. Maybe na ụwa ịbịa bụ na imelu ihe dị aṅa, ịlụsi alụ ana dị iche iche, maybe tachara afọ ya wee nwụọ. Anyway, ịbịabazikwa ụwa nke ọzọ a wee bịazie n'ọnwa ịmụ n'ọdị mụbụ ụmụ, ewezitelugo nwa ọgbanje. Ịmụ ụmụaka ndị a na-ekwu okwu ya, ndị ọya ahụ isi ya chikwa ewu ka stop ya, ọsịrị ya ụmụadị gị nwa bụ nne ya, ibe ikwu ọbịago ọgụ. Ọha nwa bụ ndị a na-ekwu okwu ya. Some of them nwere ike sef idosa ego n'ụlọ fezuo ya. Ụfọdụ na ndị a na-ekwu okwu ya nwere ike idosa ego n'ụlọ fezuo ya. Ịghọtago? Ezu ego gị, ihe ga na-eme gị bụ ihe ama na eme gị na ọ ga na-agba gị anya mmiri. Ihe ama na eme gị, ihe ga-eme gị ọ na-agbawa gị obi. Ihe ya ego school fees, o jiri ya ji ekotere gị case. Ihe ọ na-alụ gị kolu gị case. Imekawanye just ihe ga na-eri gị arịrị. Ihe a na-akpọ ndị a bụ ndị ọgbanje bịara ifufil kama. So na ịmụ nwa dị ụta, jee jugodo ese, magodo ihe butara na nwa ahụ na-eme like that.
iwee jụtazie eme na nwa ịma ka ị ga-esi wee chụkwa ihe dị n'ụzọ ya, maka na nwa such child nwee ike megide datin koria ọgbawa gị obi after spending your money and everything to train that child, na-akọrọ ya ikpe from here to here. At the end of the day, ọ just nwụfu otu anwụ. Enwego nke nwa na my place, nke ahụ sị na ọ bụ na ya nwụrụ ọnwụ ike na ya ma ndị happy, and the same na this kind of person dị normal. Ịghọtago? So na gị nwa bụ parents bụ onye ọ dịrị ije lụọ ọrụ, maka na onye ahụ na ọ bụ na ọ ghọtara onwe ya na ọka mmadụ ihe o mere onwe ya, mana because of na ọ ghọtara onwe ya ọ na-emekawanye ya bụ na ọgbanje abụrụ ajọ ihe. Ma onye nke a na-eweta to fulfill ka nwekwe good gift, mana ọ gị nwa bụ nne ya bụ ihe ga-alụ ọrụ n'isi ya ma nna ya. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbaroma Ụzọmmiri. Ọ bụrụ na o nwere ihe na-aghọtara gbasara ihe nkụzi tata, ma ihe ndị nke m na-akụzibu na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, biko chatịa m up n'akara WhatsApp ma ọ n'ịchọ ka agbalụ gị afa. Anyị na-agba afa miri emi ọfụma. Ịchatịa m na 070-373-11663 maka emesịa.